ekele m unu ka otu ụbọchị unu si na-aga. Anyị abatala n'izu ụka ọhụrụ, ka izu ụka a mara anyị mma mara onye ọbụla. Mgbe anyị abịakwala n'ọmụmụ asụsụ Igbo nke anyị na-ewetara unu, anyị abịakwala iwetara unu ọmụmụ asụsụ Igbo n'ụbọchị nke taa. Anyị emeela ọtụtụ ihe, akụziela m mkpụrụ abịdị Igbo, gwakwa unu ole mkpụrụ abịdị ndị a dị, ụzọ ole ekere ya, gwakwa unu mkpụrụ abịdị Igbo ọya nwawo isi sekpụ ntị ịmụta ka esi asụ ede n'asụsụ Igbo. Anyị emeela ọtụtụ ihe, ma chetakwa na otu ihe anyị ji bido ọmụmụ a bụ na anyị si na asụsụ Igbo na anyị agaghị ekwe ka asụsụ Igbo fuo. Ya mere anyị ji wetara n'ọmụmụ ya. Anyị ka nọkwa n'iji mkpụrụ abịdị emebe mkpụrụ okwu. Ọ ka bụkwa ihe anyị ka nọ n'ime ya. Anyị ejila mkpụrụ abịdị mebe mkpụrụ okwu ọtụtụ n'ime ha. Nke anyị nọ n'ime ya bụ iji mkpụrụ abịdị o emebe mkpụrụ okwu. Ngwa anyị gaa n'ugbo ode anyị ka anyị lee ọmụmaatụ ndị anyị ji mkpụrụ abịdị o mmepụta. Lee anya n'ugbo ode anyị. O na ke na e bụ gịnị? Oke. Oke bụ nke ndị oyibo na-akpọ gịnị? Rat. Rat. O na si na e bụ gịnị? Ose. Ose. Ndị oyibo na-akpọ ya gịnị? Pepper. Pepper. O na ga na e bụ gịnị? Oge. Oge bụ nke ndị oyibo na-akpọ time. Time. Ngwala ọmụmaatụ nke anọ. O na b na e bụ gịnị? Obe. Cross. Obe. Cross. Anyị ma na cross a n'asụsụ Bekee nwere nghọta dị ụzọ abụọ maọbụ karịa. Ngwala ọmụmaatụ nke ise. O na pi p na i bụ gịnị? Opi bụ nke ndị oyibo na-akpọ whistle. Whistle. Lee ọmụmaatụ nke isii. O na le na o bụ gịnị? Olu bụ nke ndị oyibo na-akpọ neck. Ọmụmaatụ nke asaa. O na ch na e bụ gịnị? Oche. Ndị oyibo na-akpọ ya gịnị? Chair. Ndị oyibo na-akpọ ya chair.